Come on. Ngwere mgbe amara na okporo ụzọ na-atụ egwu. Ifu ya n'ọfọ. Ụmụ ọrị na ụmụ oji. Ndị na-emebi ala ụmụ oji. Ndị na-akpọta ala itinye ala. Ndị na-egbu mmadụ eri anụ mmadụ egbu ekele eri ekele etu okwu mmụọ ọkụ. Na-emebi ibe dị n'ala. Ụmụ nwaanyị na-egbu akwụrụ ahụ ọjị. Ndị na sosaiti. Ndị ji mmadụ ama aga n'ilu. Ndị na-agbachi ma ọgbachi ma ndị na-agba ibe ama. Ndị na-eto mmadụ ajọ echiche. Ọ bụ ka anyị na-ekwu taa. Ndị na-emebi ibe anyị na-eme. Ala gbuo ebe a.